Igbo bụ Igbo nnọọnị anyị natago azụ tata ebe nwe ka anyị ga-eji wee dọrọ ya bụ egwu ụbọchị nke taa wee na-asụ Igbo bụ Igbo ndị na-enene anyị enene a na-asụ unu daalụ ekene mmanwụ juru ụkpa anyị na-ekene unu maka na anyị nwere ọlaọcha nke anyị ji enwe ọlaedo anyị si onye a chọwara ndụ ya nọ ndụ ya na-abọ na ọ bụ ọkụ na-aja iwe ekpele na ekpele unu tata ana m Okwuchukwu kele ụwa na ndị enu na ndị ana wee sị na nkịtị ugboro maka na agwọ na-atụ mbe na anụ ọnụ ya n'iyi ọchụ unu na mma ya avụ unu egbe belu ugo belu nke si ube ya ebene nkwukwa ya n'ike onye na-eche ọdụdụ unu ọdụdụ ya adị okwele nso unu akwụlụ ka iro ka oko isi ọjị maka na a na-akụlụ ọjị akụ anapụlụ ọjị a na-emere ọjị ngana unu ya adịkwanụ ise ana m ekenekwe Zenko onye ọma Zenko Communication odogwu n'okele onu maka na ọkwanụ mmadụ ka eji aka onye nwere mmadụ enwego ego Zenko Communication power anyị na-ekene gị maka na oke osisi a na-akwụrụ n'etiti obodo na nkịtị ọgbụ na-eche ndo niile anyị ekenekwe gị Zenko Communication mmadụ egbu nne gị mmadụ egbu nne mụ na n'ụwa mmadụ egbu nne mụ na n'ụwa mụ na chi ya ga mmadụ egbu nne mụ na n'ụwa mmadụ egbu nne mụ na n'ụwa mụ na chi ya ga ihe gbuzi mụ nne n'ụwa ihe mezi akala mụ ihe gbuzi mụ nne n'ụwa ihe mezi akala mụ mmadụ egbu nne mụ mmadụ egbu nne mụ na n'ụwa ka ndị lee nụọ mmadụ egbu nne mụ na n'ụwa ka ndị lee nụ ụwa bụ ọmemma na mma ọmemma ya na mma ya na n'ụwa bọọlụ odogwu egbejela ije nwụna onye dela ije ga n'alili ịma na onye dela ije ga na mma na nsugbe mma na nsugbe yoyo kaka dị ya bịa dunege m nsugbe ka nna onowu Igbo bịa dunege m nsugbe ka nna alili egbo m na ana m akwaligonụọ mma na nsugbe mma na nsugbe yime ụba na-ese nwa mama oyime ụba na-ese bịa dunege m nwanne mmadụ abụrụ oyi ya eberebe chesie ma ọ bịa dunege m nsugbe ka nna chesie ma ọ bịa dunege m nsugbe ka nna mma na nsugbe nyebe bụrụ onye ka malụ ọgbụ ya n'ụlọ meke nwa Igbo nwamba na abala agụ n'ezi ejowizaza bịa dunege m nsugbe ka nna onye ọma jowizaza bịa dunege m nsugbe ka nna dike mgbe dike na-ekwele egwu n'ezi ọgala dike mgbe dike na-ekwele egwu n'ezi ọgala onye ọma jowizaza gị ka ya ka na-akpọ onye ọma jowizaza gị ka ya ka na-akpọ Sagbaba sipi nwa chi na-emeli ekụba na ji firisi ka ị na-agba were ụgbọ were mecha anyị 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 n'ụwa ka ikwudo sipi ka ikwudo kwụbana sifirisi ụgbọ were mecha anyị
ụgbọ were nechaghị nụ ụgbọ were nechaghị n'ụwa kwụba na chifiris nwata nwa Chinemere kwụba na chifiris ya bụ orúkọ onye lụrụ stadiọm na n'Owere sika kwulute ụlọ akwulute ụlọ amalụ onye kpali ya n'ụwa nwa ụgbọ were mecha anyị n'ụwa nụ ka ịgbanago were ka ijekwude kwụbana ịgbanago were ka ijekwude kwụbana nwere nwa Chinemere ibe kwụbana na ị ga-adịlele kwụbana chifiris na ị ga-adị kwụbana chifiris na ị ga-adị nne m nke echi na echi adị agwụ agwụ onye jụọ gị na-eke ìbúlọ̀ ọjọ́ wa lọ́nà ọ̀búlọ̀ ọjọ́ wa lọ́nà oyè ẹ̀gẹ́ ọjọ́ wa lọ́nà ọjọ́ wa lọ́nà ọjọ́ wa lọ́nà ọjọ́ wa lọ́nà iná owó ọjọ́ wa lọ́nà ọjọ́ wa lọ́nà iná owó ọjọ́ wa lọ́nà ọjọ́ wa lọ́nà kò má nà chifiris ọjọ́ wa lọ́nà ìjọba òbòdò òyìnbó ọ̀rẹ́ àlà ọjọ́ wa lọ́nà. N'ige ije wele ịmakwa na ịnọlụ n'ụgbọ mmiri ilu otuba gị ọbụla ọghọwalọna kenji gbadagbe na akpọjọgala nwachimaleze na-akpọ gị kwụbana chifiris na ị ga-adịlele ekene niile obi na nwunye egwu ekene dị n'obi na nwunye egwu obi kwụba na ndị ọba n'ibe obi kwụba na ndị ọba n'ibe mmiri obi kwụba na ndị ọba n'ibe mmiri nwede nwa Chinemere ọkanga onye wu iwu Igbo ebe nwe ka anyị ga-awụsa ego ebunyeli egwu ebunyeli ọnọdụ ka anyị jee gbuo obere olingo ka anyị nata anyị eje gbuo obere olingo ka anyị gbubiri ihe ka anyị jee gbuo obere olingo maka n'eziokwu ka onye owu kpọgharịa m Asaba ka anyị nọ taa ma n'eziokwu onye owu m fuo n'aka gị ka ọ dị